Nigeria, I've been in Nigeria, Development Foundation. Chicago, Exoansuka, to Yoga, Zoyan, United Kingdom, branch on up more ADF UK. And Yamuni has one night to the DC ADF. So, you're welcome, sir. You're welcome. One walk there. I collect Chineke no do na United Kingdom. Nudo. Dakwa meeting day kanye. Ndi obi anya na ha di n'otu. N'ihi na mmepe obodo. Mmepe ala Igbo. Iwuli ala Igbo dị n'obi agosipụtara anyị. So anyị asị anyị ka ha nọkọta ka ha wuru ndị gara adọta ndị ọzọ ndị Igbo ndị ọzọ ka anyị na-ekwu otu obi were otu aka na-ekwu mmepe obodo mmezi ala Igbo ime ka anyị na ndị Igbo ebe ha nọ ka ha na-echeta ala Igbo n'ihi na ebe anyị niile si na onwe ihe ọrụ onye ọla nwere ike ime ya mee ka ala Igbo dị mma ka e nwee mmepe ka e nwee ọrụ ụmụaka anyị ga na-arụ ndị na-azụ ahịa nwee ezigbo opportunity na-azụ ahịa ndị na-emepe eme ihe nka ihe ọla na-eme eme ka a na-eme n'ala Igbo ka ọ hapụ ịdị ka anyị hapụrụ ala Igbo gbala n'obodo ndị ọzọ na-emepe obodo hapụ ala Igbo ka ọ na-ada so ya bụ isiokwu anyị na anyị ga-emepe ala Igbo na anyị mepe ala Igbo anyị eme ka ekwe shọ na awụ na anyị na-emepere kama na anyị dịkwa n'otu na anyị ọla ga na-eche nwanne ya na-ejidekwa aka na-ekwu na ndị Igbo ebe ọla ha nọ na ọ ga-adịrị ha mma na anyị agaghị ekwe mmegbu anyị agaghị ekwe aghọgbu anyị aghọgbuo nke n'obodo Naijiria ebe anyị si asị na anyị sogbuo Naijiria ihe a na-ekwu na a ga-ekwekwa ka anyị so na-eketa oke agaghị kwesịrị ọ ya wụ ihe anyị na-ekwe ka ha hapụ ị na-emegbu anyị awụrụ ndị na-arụ ọrụ ekewo ka na-eketa anyị na-asị ka anyị chịkọta olu mgbe anyị ga-eti mkpu ụwa n'olu anyị ọhịa ekwuruba ka ndị isi anyị si ala Igbo ebe si ADF maka ọdịmma ndị Igbo ihe anyị bịakwara n'ime na mba UK iji ADF a na-agbasa ya bụ ozi ọma dị nna ndị isi anyị kwuru na ihe ADF chọrọ ime n'ala Igbo maka ọdịmma nke ndị Igbo anyị atara ya chọkwara eme ka ihe dịara anyị mma dịrị ụmụ anyị mma dịrị ụmụ anyị mma o nwere ụmụaka ya mụtara ya obi ha ya nọrọ na ha lee ihe na-eme obodo anyị ha sa ha na so o si na ihe ADF chọrọ ime ka obodo anyị dị mma ka ụmụaka anyị gụchaa akwụkwọ n'obodo Igbo ha lọtara ihe ndị bara anyị aka ihe adịrị anyị mma so agaghị m agakwube ogologo okwu otu ndị ji ADF ji ọrụ n'aka anyị agaghị eme ka ọ gara ndị ebe ka unu si Biafra ebe ka unu si Biafra ga-amabapụ Biafra gawe bozo gabiri aga-amabapụ Biafra gawe bozo gabiri
Biafra ga-adị